uche anyị dị mma, ọ na-enyere anyị aka ma ọ bụrụ na ịgụ akwụkwọ anyị nke ọma, ma ọ bụrụ na anyị na-enye nkuzi anyị ntị. Akwụkwọ ga-enyere ya aka bụrụ ọkachamara n'ọrụ m, ịmụta àgwà dị mma, ime ka ụwa anyị dị mma, ma ọ bụrụ na nne na nna anyị ga-akwado anyị, ma ọ bụrụ na ndị obodo anyị ga-akwado anyị. Akwụkwọ na-enyere anyị aka bụrụ ọkachamara n'ọrụ anyị, ịmụta àgwà dị mma, ime ka ụwa anyị dị mma, ma ọ bụrụ na nne na nna anyị ga-akwado anyị, ma ọ bụrụ na ndị obodo anyị ga-akwado anyị. Bye.